Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m. A sị agụghị ụzọ agụghị ọnụ. N'ụbọchị taa, anyị ga-eneba anya ife ụfọdụ ndị mmadụ amalọ maka ya bụ ife dịba gbuo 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 tupu amụọ anyị. Ya bụ ife bụ maka gịnị? Ibu isi n'ala Igbo. Ibu isi n'ala Igbo soro wee bụrụ omenala na ọdịnala Igbo. Ibu isi bụ ọdịbendị. Mana n'ụbọchị taa, achọrọ m ka m jụọ gị, gị nwa bụ onye na-ege m ntị n'onu, ajụjụ a. Ọ bụkwa na ị mara ya, jụkwa ya nne gị, jụọ ya nna gị. Ofu ajụjụ a m ga-ajụ gị, ọ ga-ekwe nghọta na fa ga-enye gị, na fa ga-enye gị ụsa ajụjụ a. Mana ọ bụrụ na fa nye gị ụsa, biko asị m ka ị deelu nye na comment section, kedu ife bụ igbu isi n'ala Igbo? Kedu obodo na-egbu isi n'ala Igbo? Igbu isi esoro wee bụrụ part of echichi a na-echi n'ala Igbo. Ngwa, hụchaa ntị ọfụma. Igbu isi abụrọ nze, ọ bụrụ ọkwụ n'ọzọ. Igbu isi dịwagara onwe ya iche n'ala Igbo anyị. O nwere obodo ama na-egbukarị isi ma taburu gbuo, dịka n'obodo m nwa, ọtụtụ ezinụlọ bugara isi n'obodo m nwa. Ịma maka obodo gị? Achọrọ m ka ịkọwapụtara m ezinụlọ maọbụ mkpụkpụ a na-egbugasị isi n'obodo gị nwa, maka ya bụ ife ndị ọgbara ọfụ a amara ife bụ ibu isi. Ibu isi abụrọ ife ụmụazị. Igbu isi siri ike. Ọ bụrụ mmadụ niile na-egbu isi. Even n'ụbọchị nke taa mụ na gị nọ, adịrị m sure na o nwere obodo na na-egbufe isi n'oge na. Makwa ife bụ igbu isi. Ee, ya bụ ife sikwara ike. Ya bụ ife siri ike. Onye katara arụ na-ebu isi, onye gbasiri ike na-ebu isi. Nshi abụrụ m ife a na-ewere tụpụ. Hey, nwanne m, omenala Igbo amaka. Omenala Igbo sọrọ ụsọ. Na ọ bụrụ na ịmata ife niile, ọ ga-enyere gị aka. Mana tupu ị na-afụ n'ife ozi m, asị m gị biko, ọ bụrụ na mbụ ị na-afụta ife onyonyo m, asị m gị nnọọ, sonyere n'ife m na-eme ma gbasara m ozi a na ma YouTube page. Ụmụnne m, tụsaa ozi a, ọ ga-enyere ndị be anyị aka, maka na ife m bịa bụ nchọpụta. O so n'ife m na-asị gị kwado m ka m nwee ike ịchọpụta ọtụtụ ife niile nke echefuru echefu, omenala ọdịnala Igbo nke echefuru echefu, ka anyị welitekwa ya, ka anyị kọwaa ya. Ọ ga-enyere ụmụ na-eto eto aka, maka ndị be anyị si na ikwu amarọ, ọ bụ ibe ga-ezi ya. Ụmụnne m, ọ kwụsịa ka ọ ha n'onu. Ndị Igbo be anyị, ndewonu.